Yabu oku Akanachi steeti a bụ ọkammụta Chukwuma Soludo na-akpọku ndị Anambra nọ na mba dị iche iche ka a bụrụ akụnụba ha na ụlọ mmepụta ngwaahịa ha wee narute ụlọ n'afọ amịta mkpụrụ ọma dịka otu onye ma nke ekwe na-akụ n'okwu gbasara mmanụ bụ Dr. Chris Anyakora gbapụrụ ya ọsọ wee guzobe otu n'ime ụlọ ọrụ ya na be ha bụ Abagana dị n'okpuru ọchị ime obodo Njikọ Ọka na Anambra steeti. Chief Anyakora bụ onye kpọnwa amadi ahụ na-anọchite anya ọgbanta nkwado Njikọ Ọka nke abụọ n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a bụ Honorable Jude Akpụa na onye isi oche nchere oge ya bụ okpuru ọchị ime obodo bụ Chief Clem Ga-Ewe tinyere eze ọdịnala ndị Abagana Igwe Mbamalụ Okeke wee gaa na njem ịgagharị n'ogige ebe a ga-arụ ụlọ ọrụ a ka Amaka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Ndị ọzọ ndị sonyere wee jee njem ileta ya bụ ebe a ga-arụ ọrụ bụ nke gụnyere ndị isi obodo ndị eji okwu ha agba izu na ụmụ Owele nke gụnyere Abagana, Aba, Eziowele na Nimo na ndị ụmụ Dunu Okwenkụ dị n'ime Abagana. Igwe Okeke mgbe ọ na-awazi ọjị toro ya bụ Dr. Anyakora maka ibulete ya bụ ụlọ kọmpani ebe a ga na-arụpụta ngwaọrụ dị iche iche na obodo ha ma sịkwazịa ya bụ kọmpani ga-aga n'iru ịhụ na enwere ọdịnihu dị mma wee nyere ụmụ ntorobịa nke ndị ya bụ obodo. N'otu aka ahụ ka onye omebe iwu Dr. Akpụa toro Dr. Anyakora maka ikwudosi ike na ya bụ ihe Gọvanọ Chukwuma Soludo kwudoro ka abịa na-emepesi obodo dị iche iche ma sị na ụlọ kọmpani ahụ emepere bụ nke ga-agazi n'iru ịbawanye ụba na-abụrụ so na ya bụ obodo katama na ebe niile n'ime Anambra steeti. Onye ọchịchị nchere oge nke okpuru Njikọ Ọka bụ Chief Ga-Ewe toro Igwe Okeke ka esi wee nwezie udo tọrọ atọ n'etiti ndị Abagana na ndị Eziowele si na udo a bụ ihe so wee hụ na ebutere ya bụ ụlọ ebe a ga na-arụpụta ihe dị iche iche n'obodo ha. Mgbe ọ na-ekwupụtazi ihe gbasara ya bụ kọmpani ka onye butere ya bụ Chief Anyakora sịrị na mgbe a ga-arụsi ya bụ ụlọ ebe a ga na-emepụta ihe dị iche iche na a ga-ewe ụmụ ntorobịa nke karịrị 100 na ya bụ ebe ma sịkwazịa na ọ ga-aga n'iru ọ ga-ebulite ọnọdụ ego na ihe ndị ọzọ dị iche iche na mpaghara ahụ. N'okwu ha dị iche iche ka onye President General nke Abagana Welfare Union bụ Chief Ben Okongwu na onye President General United People of Abagana in Diaspora bụ Chief Ogochukwu Orekie na onye isi oche ụmụ Owele bụ Chief Reward Ugwuoji kpọrọ okwu si ka onye ọbụla donyere ya bụ ụlọ a na-arụ maka ịrụpụta ngwaọrụ dị iche iche ukwu ka a wee hụ na o buitere ọnọdụ ọba ego na ihe ndị ọzọ dị iche iche ma butukwa ọnọdụ omempụ na ụwa gbaa gburugburu. Mgbe ọ na-ekwuzi okwu na nke ya ka onye kanselọ nke Abagana Ward 4 bụ Maazị Ikechukwu Ọkụnwa kwupụtara na ebe ahụ ga-abụ ebe ga-enwe ọnọdụ nchekwa dị iche iche na ndị tigbuo maọbụ ndị ohi agaghị erute nso, ebe ọ yọziri ụmụ ntorobịa ndị obodo ahụ ka ha nyere aka ma hụ na ya bụ kọmpani bụ nke ha n'iji wee hụ na enwere udo ma rụọ ya otu ekwesịrị ka esi rụọ ya. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.